Ndewonu ndị be anyị ekene m unu Igbo anyị abịa. Kunaka ịma obi dị m Paulina maka na m ekene dịrị ndị be anyị niile nọ na United Kingdom. O gosiri na Igbo nwere mmadụ, Igbo fụrụ onwe fa n'anya. Ọkwa unu ụmụ nwaanyị ahụ na nwoke nna akọrọ unu na fada imekudo nwa n'aka na-agụ akwụkwọ achụpụ fa n'ụlọ. Ifuru ihe meni kọlụ batara aghala mmadụ niile dị eager to help. Mmadụ niile dị eager to help ka a pụta wee tisili fa mkpu ọpụ na afụrọ ndị ahụ anya, mana ndị ahụ kịta behold fanọzi nọ na flat, fanọzi na flat dị mma. Ka o si wee mee, biko na ebu m ekene na ụkpa wee na-ebujeli ndị be anyị niile ekene dịla unu. Amadị m na unu fụrụ onwe unu n'anya n'ụdị a chai. Ekene dịkwala unu niile, o Chukwu gọzie unu, kwụghachi unu ụgwọ. Nya bụ timbers and calibers, ịfụzia ndị doctors ma nurses ma barristers ma ndị na-alụ ụlọ employers fa gbapụta n'ike. Ndị Igbo bụ ide na United Kingdom. Fa pụta ebe a fa ga-etiwe ogwe. Chineke mee obi dị m Paulina ekene m unu ọzọ. Ndị Igbo be anyị onye agha na nwanne ya ọnụlube nwanne agba n'ọsọ ọnụlube nwanne agba n'ọsọ. Onye bịanya kpụrụ nwanne ya ifu nwanne gị ka ọ dapụ ikpunyitie. Bikonu ndị be anyị ka anyị na-eme n'ụdị nke a mgbe niile, ọ ya adịkwa mma. Ihe onye chọrọ ọ ga-afụ ya n'afọ. Ma ndị kpele ekpele ma ndị isi biko si nabata ọbụgodi na kichin, ma ndị kwụrụ aka n'obi, ma ndị ịmago n'ụdị ọbụla ya contribution matakwa, ma ndị dere edemede na comment section na-asị biko kedu ụdị nka bụ nke ka mma nwa ebu n'afọ ma ndị eku n'aka si nyelufe aka si nabata fa na kichin. Imagine ịnabata dimkpa ezinụlọ na kichin. Omekwe anabata akwafa na kichin. Ọ bụ di m ji kwụọrụfe ụgwọ hotel 3 days hotel. Osifa na ogodile ebe ahụ help wee si enu si n'ana na-efe ka flying carpet na-asị m kedi. Ịma na story bụ touching story. Ma ụmụ nwanne anyị si Switzerland wee na-akpọ ndị battalion box, ndị kpọọ na WhatsApp wee na-akpọ si kedu ndị ahụ na story atọch gofa. Ma ndị si je etijela okwulọra ọ ga-egbudi onwe ya ọkwa ofu onye ka ọ bụ. So onye nwere inye aka ife ihe tọch gị nyebe aka. Ndị be anyị enyegokwe na aka o. Chineke ọkọlụ gị dị, Chineke ọkọlụ gị dị, imela. Obodo oyibo abụrụ ihe dị izi, ọ bụrụ ọgụ nne na-agbalụ nwa ya. Ya bụ ihe ga-akụzikwa ihe maka ọdịnihu. Onye ga-abịa nya akwado ịbịakwa ifu nwanne gị ka ọ na-adagala ị ga-enye nwa aka inye. O wee bụrụ na di m ji wee ha bụ ọfa na hotel for 3 days ka kọlụ na-akpọzi na-akpọ. So onwe ndị wepụta ebefa. O nwere nwanne anyị nwaanyị o si na ụmụ ya pụchago. O nwere 3 bedroom, o nwezi onye nya na ya bisosia. O bịazịa ka kpọlụfa wee bazia wee si ka fa nọgodile ebe ahụ a na-eme fa wee tụpụta akaụntụ nọmba fa. Ego wee na-aba kakpi. Ego wee balide kakpi. O zuzukwelufe ijikwu ụgwọ ma 3 years. O zurufu ịkwụ ụgwọ ụlọ ma 3 years. Ekene dịla Olisa dịla onye nwe anyị. Feelini Chukwu aka n'elu na o meliki God. O wee buli ya ụmụ nwanne. Ọzọ dịkwa ka ibie mgbe anyị na-ebe akwa akọsa nkọsa anyị pụtara na social media wee na-akọsa nkọsa. Biko onwe ụmụ nwanne anyị bịa na-edekwa ihe adịrọ mma. Biko ọ na-akwana na-adị mma, ọkwana mmadụ ibu unu ekwuchekwe nke a ka ekwu ọzọ. O nwere ụmụ nwanne anyị bịa na-asị ngwa back to Nigeria. Ihe ahụ afụkwa m ọ dịchara m obi mma, ọ tọrọ ụtọ. Kedu ka mmadụ si ga-espendi tiele echiche moto ele ya lee biznes ya bịa ọ bụrụ ka o si tụ anya ka ihe si wee gazi. Ọ na-adagalizi na-adajọgali na-asọ ọnụ n'ala na-asụ imi n'ala na-emezi efuo na-achọ enyemaka. Ihe ị ga-agwazi ya bụ
back to Nigeria. Hey, ọdịọkwanụ mma nwanne m deli ya. Ọdịọkwa mma chachi ekigodi. Ọ bụrụ gị lecheli ihe gị niile wee pụtazi ya. Ọ bụrụ ka isi tụ anya ka ihe si dị. Mmadụ asịzi ya gị back to back to Nigeria ka ọ tabazi aja. O kwesịrị ka idekwe back to Nigeria. O kwesịrị. So afụkwa m ya ma agụ kọmentị niile. Ekene dịle ndị sikwasị nabata ya na kitchen maka na afụrụ ka eme ka afụrụ kitchen. A ga-anabatanwu na kitchen. Kitchen anyị buru ibu ifi anyị ọra ka palọ. Anyị atọnwukwu ihe wee dinyelu na ya. O nwere onye atara afụfụ ka ọ bịara obodo oyibo. Ndị atara afụfụ dị few. Ọ bụ ndị tụtara obodo oyibo na platter of gold. O nwere ndị melie mana ọfa dị very few. Ọtụtụ mmadụ tajuru afụfụ afọ ka fabia. Onye ọbụla ketelie hei. O nwere onye si na ọ dị ya smooth. Ọ dị gbogolo. Ọ dụkwa na njoloko. Ọ takwala akpụ. Ọ tala ezigbo akpụ. So especially ndị takwala afụfụ anara achọ ka mmadụ taa afụfụ. Mana ị tara afụfụ ị ga-asị mmadụ taba afụfụ. Ụfọdụ ndị takwala afụfụ na-asị mmadụ taa afụfụ ka o nenekwe ka ọ dị. Mana ọ dịrọ mma ịtacha afụfụ isi mmadụ taa ka o nene ka ọ dị. Ọ na-akwa adị mma. Ya bụ ọtụtụ ndị bịa na UK fabi na one room bicha bie na 2 bie na 3 bie na 4 ụfọdụ mmechi efe egozi ụnụ akafa unu filia. Yes, anyị nwa mechekwa bie na 1 bie na 2 bie na 3 na nkwa na 4 unu filia. So ihe radu na doubt mmadụ ịmara onye ga-abụ eze echi ife nwanne gị nyeli aka unu filia. Ịmana ụfọdụ bịa na-asị how impossible na-asị how. Ụfọdụ bịa sị ha nwaanyị ọ bụ na ịmara ihe ị ga-akọ mechipụ ọnụ. Hey, agụcha m kọmentị nke ahụ nsi ogenekwa kedu ihe onye emeli nsikwa ike gwụkwala ndị be anyị na ụfọdụ si go home, tell them to go home. Ndị yolu biko si lalụ na kitchen. Ndị nke ahụ Chukwu ga-agọzikwa unu maka unu bụ ihe ọma n'obi maka mmadụ ibe unu. Ka ezi ka mmadụ si ga-elecha ihe ị na-amụzi onye ahụ amụ back to Nigeria. Ọbịa ị ga-azụ ya nri ị ga-enye nri. O nwekwe ka ọ dị mmadụ ibe gị na-ata afụfụ chọọ enyemaka ọ ekpe ekpele ma ọ gọọ ọfọ ma ọ kpaalụ. Ọ bụrụ ịbịazi ichila aja wunyebezie na garị ịkọjabazie mmebezie mmadụ obu oyi ndị chọzi inye aka ma fe enyezi n'aka. Ọ dịrọ mma unu afụ gị ya bụ akọchagokwe ndị kpara aja agwa n'ihe a unu akpasịkwana aja agwa mbọsị ọzọ. Unu emezinye na ọ dịrọ mma. Ọ nara adị mma chacha obodo oyibo kara aka. Biko unu kesee ihe anyị a ka ndị mmadụ mara ihe mmụta dị na ya bụ si kwado ọfụma na ọfụma ma onye na-abịa ya kwado ọfụma. Ndewonu.